ọ bụ ahụghị nke akpa n'aka mere nke akpụ n'ọnụ ji wee hụsie anya. Ọ bụ mgbe ahụrụ ihe ka ubi ka eji ere ọba, mana mgbe ihe ka ubi lara achọwakwa ọba, maka na ọ bụghị sọ ọtọ bụ nne enwe. Mana ọ bụrụ na ụzọ mmiri mechie, ụzọ nkụ emeghee, ntị adịkwa. Mmadụ Abụchi na nwunye ya hụrụ onwe ha n'anya. Abụchi akpatabeghị ego, mana ọ na-agba mbọ nwee olileanya na otu ụbọchị na ihe ga-adịcha mma, na ọnọdụ ya ga-adịgide etu a na ọ bụ nwa mgbe nta. Mana ị mara na ọtụtụ ụmụ nwaanyị na-achọ ihe anya na-ahụ na ihe a na-eri mgbe ahụ. Nwunye Abụchi enweghị nsogbu, mana nsogbu ya bụ nne ya. Nwunye Abụchi wee tụrụ ime wee mụọ. Nne ya were bịa ọmụgwọ. Ka nne ya bịara ọmụgwọ wee na-elecha elu na ala, wee na-etinyere ha anya na di na nwunye ka ha si ebi na ka ha si alụ. Ihe Abụchi na-ahapụrụ nwunye ya bụ 1,000 naira kwa ụbọchị. 1,000 naira esoghị na rice na ji na ihe ndị ọzọ, nọọ ihe eji egotasị ya eji esi nri. Ego anaghị acha nne nwunye ya anya, maka na ọ bụ nwaanyị richara ọnụ. Ọ naghị achọ ihe ngakọrọ, ọ naghị achọ iri mmiri anụ ma ọ bụ azụ aga-adị ya. Mana Abụchi na nwunye ya mara na etu ha si ebi. A na-abụ Abụchi gawa ọrụ, nne nwunye ya na-akọgharị nwunye ya anya, na-akọcha Abụchi, na-agwagasị nwunye ya ihe o kwesịrị ịdị na-eme, na anya o jiri hụ Abụchi na o nwekwa. Mana Abụchi bụ onye na-agbasi mbọ ike ịhụ na ihe anaghị akọ nwunye ya. Ọ gachaa ọrụ batawa na mgbede, o gotesịara ọgọnya nwaanyị ihe dịgasị anya. N'ime ọmụgwọ ahụ ka ọ nọ wee ruo otu ụbọchị, obere nwa a mụrụ amụ obi ya kwụsị ịkụ akụ, wee buru ya na-agbagharị garuo n'ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ asị na ọ gafere egbene. Ihe ewute Abụchi, o tinye nwata na katọn kpute n'ụlọ lie ya. Ka a na-elicha nwa, ọgọnya nwaanyị a na-atụtụkọ ngwongwo ya. Ọ na-atụtụ nke ya, ọ na-atụtụ nke nwa ya nwaanyị. Ọ tụtụcha kpọrọ nwa ya nwaanyị. Ihe agba mmadụ Abụchi gharị. Biko niile ọ yọrọ onweghị nke metara mkpụrụ. Ọ na-achọ ebe mmiri siri banye opi ụgbọgụrụ mana ọ hụghị. Ọ na-achọ ihe mere dị ji bee nwee mana ọ hụghị. Ka a na-adị na-eje, onye akaebe akpa Abụchi si abịa were ego akụ. Etu a ka esi were ego welatara Abụchi. Etu a ka alụmdi na nwunye ha si wee bie. Ọnwa isii ka a nọ n'ọnọdụ wee tụgharịara Abụchi maka ihe ọ gụrụ n'ụlọ akwụkwọ bụ theater art. O wee dee ihe onyonyo mee ya tinye na YouTube. Ihe onyonyo were gaa mba niile, wee chọgharị m onye dere ihe wee bụrụ Abụchi. Etu a ka esi wee nụmazi aha ya n'ụwa. Mgbe nwunye ya nke ochie ahụ nụrụ ihe mere, ọ kpọma Abụchi na fon si ya bịa kpọrọ ya. Abụchi asị ya nya mụrụ ụkwụ o ji wepụ ya bụrụ ụkwụ ahụ bata, mana ịmara na na-ebupụ na-akpa iro. Ọ rara ahụ nwaanyị isi etu ahụ abata, ọ bụ Abụchi ga-aga kpọrọ ya dịka omenala Igbo si wee dị. Ọ bụ ihe dị mfe. Abụchi anọ ihe ọ ga-anọ gaa chọrọ nwaanyị ọzọ lụrụ, ya na nwunye ya na-ebi. Ịhụnanya dị n'etiti ha, maka na onye chụpụrụ onwe ya n'ụgbọ agaghị asị na ụgbọ erute ya. Onye gbukara ute ya na-ehi n'ala. Ịmara na isi akwụ dara n'ala edetụ n'aja, ụtara anaghị ada n'ala hapụ ịgba aka aja. Etu a ka nwaanyị ya si wee tọọ na mmakwara, kpụrụ nne ya n'ọnụ na nne ya egbuo ya. Ya na nne ya anaghị esizi otu ụzọ aga, maka na onweghị ezi onye jụrụ ya ma kpọwara akpọwa ma ya fọdụzie ma na-ere ere. Ndị ọlụlụ anaghị abịa, sọ ndị enyi na-abịa. O wee bụrụ ihe nwere ndidi na-ebute. Gee m ntị, ekwekwala ka mmadụ napụ gị ngozi na-abịara gị, ma nke ị hụrụ ugbu a ma nke dị n'ihu. Ejikwara nwoke ọbụla na-agbasi mbọ ike, maa ihe, nwere olileanya, were egwu egwu. Ụdị ndị a rakwara ahụ. Ọtụtụ ụmụ mmadụ n'oge ugbu a enwetakwa olileanya. Ịjụọ ha ihe ha ga-abụ, a na-akọpụrụ emense iji si ike nweta nke nwere ebe o lekwasara anya. Ejikwara onye ahụ egwu egwu. Ọ bụgodị na ọ dị ya mma taa, ọ ga-adị mma echi. Ọ bụgodị na o jie taa, ọ ga-eji echi. Ọ ga-adịgide etu a. Ka ya melụtara onye mkpụrụ mmiri, ọkwa ndidi ka ebi ji amụ nwa bụ ogwu n'ahụ. Otu aka o ji wee dị njọ, emechakwa ọ ga-adị mma. Ntị adịkwa, ya gazie.